Chukwu abịa mara ize eri nne na ọjị nke unu kwụnụta ndị ichie taanị n'otu ka anyị taanị n'ibe ibe anyị na-ekwu okwu ebu na ọbara Igbo anyị egwu onwe ya ise ka anyị na-enye ụlọ ọjị ka anyị na-atụ mmịa n'aha ndị Igbo niile nọ ebe n'ụwa sọtụrụ na n'aha ndị kabinet chief m niile na intended chief niile na ndị sayensị ministry niile n'ebe a wee na-ekwu na ọdịrị anya mma n'ụtụtụ ise ehihie ise na abalị ise eji m ọfọ dị ile ọfọ m ji wee bụrụ aka ji ọfọ Igbo niile wee na-eme ka ekpere niile anyị kpere n'ụbọchị taa ka ọ dị ile ka okwu niile anyị kwuru n'ụbọchị taa dị ile ka ngọzi niile anyị gọziri n'ụbọchị taa dị ile ma ngọzi anyị gọziri ndị sọbjekti anyị na nkọcha anyị kọchara ndị ile anyị vanche nne ya adị ile anyị wee na-ekwu maka anyị gọrọ ya ka ọlị ise